Government can You will come here public holiday to come and collect. See ya. If I did, you can't fight me. You can't fight me. You can't fight me. You're on video. You're on video. You can't fight me. You can't fight me. You can't collect. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na o doola anya na ihe na-eme ụmụ Igbo si anyị n'aka. Ndewo oge onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị bi na gburugburu ụlọ akwụkwọ akpọrọ Emene Primary School nke nọ n'obodo Emene n'ime okpuru ọchịchị Enugu East n'ime steeti Enugu ebeela akwa harịrị ma bekuo ọha na eze nakwa ụlọ ọrụ ndị INEC n'ihi otu nwaanyị bụ onye nke bịarala ma kwechiri ikesa akwụkwọ ikikere ịtụ vootu bụ nke akpọrọ Permanent Voters Card. Ya bụ nwaanyị bụ otu onye pụtarala ma mụ onwe ya agada gbachiri ụzọ n'isi ndị na-abịa iwere akwụkwọ ikikere ịtụ vootu ha na ya bụ ogbe. Dịka ha siri kwuo, nke nwaanyị a na-ekwu okwu ya pụtara ebe ahụ ma kwechiri ma na-ana onye ọbụla bịara iwere akwụkwọ ikikere ya 1,000 naira bụ 1,000 naira n'olu bekee tupu ọ chọwara gị ya bụ akwụkwọ. A sịla na Solex si kama lere onyonyo ya, mana tupu itinye anya na ya bụ ihe onyonyo nwanne ka m bịazịa gị nke a na-akpọ update n'olu bekee. Ọ bụrụ na ike ịzụ ihe ndozi ahụ ndị adịgboroja agwụla gị bụ ihe dịka ncha, mmanụ otite, ude nakwanụ ihe temete ndị ọzọ eji edozi ahụ, nwanne butuo ama m otu o si dịrị gị n'ihi na Chineke nna eziterela gị onye inye aka bụ onye bịara ime ka ya bụ ihe dịrị gị mfe ịchọta ihe temete bụ nke ga-ekwesị ahụ gị. Onye ka m na-ekwu okwu ya? Onye nnekwu okwu ya bụ nwanne anyị nwoke bụ onye akpọrọ Pimus Cosmetics. Pimus Cosmetics bụ ọkaibe ma bụrụkwa aka na-atụ ncha, ude, mmanụ otite nakwa ihe temete ndị ọzọ niile eji edozi ahụ. Ị ga-enweta ha na nọmba C20 Cross River Plaza nke nọ na Trade Fair Market n'Ojo n'ime steeti Lagos, maọkwanye kpọtụrụ ha n'akara ekwentị nke na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a to place your order for both wholesale and retail. Ngwanụ ka anyị tinye anya na ya bụ ihe onyonyo nke anyị ji maka ya wee bịa taa. Thank you, ma. Thank you, ma. Let me go to local government. Please go. I will go. I will not have a bad impression to the public. It's not good. It's not good if you are using this place to open office now. This kind of thing cannot happen in the north. It can never happen. It may say they are distributing it free of charge. Where is it? You are here. You are here. You don't want to come with the bag. How do you know? You pay 1,000 to go to this. As for you are doing your work. You are doing your work. Go to local government and collect it. Go to local government and collect it. Go to local government and collect it. You cannot. Come on, get out from here. If you don't want to go to local government and collect it, or use your leg. You can come and put some. Get out from here. Get out. Get out. Government can You will come here. Public holiday to come and collect it. See ya. If I did, you can't fight me. You can't fight me. You can't fight me. You're on video. You're on video. You can't fight me. You can't fight me. You can't collect. You can't be coming here to collect 1,000 for PVC. What you why is free? Come and do your work. Come and do your work. Come and do your work. Let me market you. You collect, people pay 1,000 to come and collect this thing. What kind of rubbish is that? Say you are fighting me. Fighting me for what? Can you fight me? Can you fight me? He's collecting 1,000. They kept this thing there, collecting 1,000. Collect 1,000. What kind of rubbish is that? You say you want to fight me. You can't fight me. Oh. If you know me, you cannot fight me. If you know me, you cannot fight me. Okay, ịhụla ya bụ ihe onyonyo. Onye ụwa ka onye na-egara akụkọ ụwa m ịmarala n'otu anyị si eme ya. Gaba ahụ ka idenyere anyị ebumnuche gị nakwa etu isi hụ ya bụ ihe onyonyo nke ikiriri ugbu a n'ọkwa kọment ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ.
daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ihu ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ozugbo onye nke m. Udo dịrị unu.